JIKOIKE. JIKOIKE. Emetụkwana nwa aka. Maka na nna gị n'ọrụ ya ụwa ọ nachitezi azụ n'obi ike. Emetụla ya aka ncha ncha.
Yesibu nam. Burie luche. Na nganga gị n'obodo a. Mwa bikedi. Aga ma fishie. Ai gafu. Maka ihe gwara gị. N'isi ụtụtụ echi, nne gị ga-eduru nwanne gị nwoke jee ebe nne ya ochie. Nna m. Gịnị? Aga m eso ha. Nwata m ego n'isi. Aga m eso. Mụ na gị ga-anọ n'obodo a. Mụ na gị ga-anọ n'ala a. Agwara m gị dike anaghị ahapụ ala nne ya ma ọ dị mma ma ọ dị njọ. Ị ga-anọ ndụ gwa ụwa maka m, kọọ akụkọ m, kọọ ihe merenụ. O nweghị onye ọzọ a ga-ahapụla na ma ọ bụrụ gị nwa. Bịa ka ị pụọ. Maka otu nwoke a ka mmadụ niile na gawa. Gbadawa. Etu a ka iji ụwa dị. ihe ekpere m ka na igwe ha na-atụ m naanị. Nwa ya amụsụ ahụ nne JIKOIKE ọ zọrọ ndụ gị ka nke nwa ya nwoke. Nwa m, nwaanyị amụsụ ahụ agọghị ndụ m. Ihe mere n'ụlọ chọdụghọ ezinụlọ m a ma ọlị. Ihe niile ọ na-agba mbọ bụ gbuo, tigbuo, zọgbuo ka nwa ya wee nọrọ n'elu. Mana chi anyị na-efe nwere ka o si alụ ọrụ. Kama ịzọ ndụ m, ọ zọrọ ndụ ndị obodo anyị niile. Ị na-aghọta ihe m na-agwa gị? Ihe mere n'ụlọ ya aghọtacha. Ụmụ na-ewe obere nwa na-eto. Kedu ihe niile m na-agwa gị? Ọ kwenyere m na-ekwu? Dike na-anọgide n'ihu. Igwe agadi Igwe ka ihe okwu Igwe ọ sị nye mara pan ahụ na abani nna ya ochie rapụrụ ya
ya ma arapụ anị ya. Igwe ihe okwu. Nsogbu m abụrụkwa naanị ya, mana nsogbu m bụ na ọ na-etizi m aka. Ọ makasị na nne m na-akpụ ya di maka na ọ lụrụ ụwa nna m. Igwe Ọkụnya nwa ma egburu ya onye nwere zi ọzọ. Igwe asị m kwuo, ọ bụ na nna gị ka ọ bụ ụmụ ya bụ nna gị. Akịdị Igwe, kedu uru ọ bazi na igburu ụmụ rapụ nna? Ọ kara mma na kpuchere ya ncha. marakwa ha si nọ nna gị. Akịdị, Igwe, kedu ndụmọdụ ị ga-enye m? Onye bụ nna mee m nọrọ n'ụjọ, egwu a na-atụ m. Ọ karọzi mma na mbupụ ya wepụ ha ncha ma nwere onwe m. maka na onye dị ndụ o nwere obi tọkanyere ụtọ ma ọ bụ na o nwere onwe ya. Ọ ka m nwere onwe gị na ndụ edo. Akịdị, Igwe esi m gbuo. Igwe esi m gbuo. ị na-ajụ m? Gbuo! Igwe ga-adị o. Akịdị, Igwe gbuo! Udodo. Chọwa! Udodo. Nna onye ka ọ mee ọ bịara amapụ m jikọọ ike. O chefuo na mmadụ ọbụla nwaanyị m amagbu. Ike dị ụbọchị nta ka a chụọ ya orange ịnwụọ. Mmadụ anọkwa ya ee. Anọkwa ebe a? Mmadụ nọkwa ya. Ka ndị ọzọ. Ndị Igwe. Adakụ. Imugo. Amugokwa m. Daalụ. Ngwanụ. Ka ọ dị nwa bịala ụwa nnọọ. Ego Igwe nnọọ nọ. Unu si n'ọkụ obi ekene m. Anyị si n'ọka ebe. Nwanne gị ka oyi. Gị ka oyi nene ya. Na nwa amagbuo onwe ya. Onye makwa na ụmụ nwaanyị ọ ga-anụ. Ọ pụrụ apụ mana ọ ga-abata n'oge na-abịa anyị. Daalụ, anyị si ka abịa furu unu nnọọ. Chukwu alụka o nna nnọọ kanụ nwa nnọọ ọ bịara ọnụnụ nwere ife ya emi ọ ya adị gụwa bụ nne ya adịkwue n'elu ya anya nnọọ onye anyị na-ayọ Amadio kemgbe nwere ihe ga-eme mgbọ Amadioha ama nkwe ka nke a rapụ anyị ọ ga-adịrị anyị. Ndị ka anyị na-ayọkwanụ Amadioha ga-akpuchie ya kwa ya nwụna dịka otu ndị ọzọ si anwụ ya bụ ihe nna ya Amadioha. Ifụlọ ka ọ na-ekwe anyị n'isi na ya ga-anọ ọ bịara ịnọ. Daalụ Chineke gozie unu otu nsi abịa kunu bịa kene m n'ụbọchị nke taata. Ebere m na Chineke egwere nye chekwa onye ọbụla nke ya. Ọ ga-enye gị bụ Adakụ nyekwa gị bụ ego Igwe nyekwa kene unu otu nsi abịa kene m taa. Chukwu alụka mgbe anyị na-abịa n'ụzọ ọkwa esi na obere nwa n'otopụtara ana ọ nụrụ nwaanyị. Na ifụlọ ka o si maa mma onye makwana nwaanyị ọ ọ ga-ahụ. Ama m na ị ga-ekwuriri ebe ka m bute gị maka mgbe ọbụla di nwunye biko hapụkwanụ m na ọ bụ ihe dị mma. nsogbu adịrị. Ego Igwe oge niile nwaanyị kedu otu nwatakịrị pere mpe ga-eji ihe ekwu okwu nwaanyị kịta? Ịnụnụ nwaanyị bụ ihe magbulu onwe ya
mana ọ bụrụ nkịta anụ nwatakịrị a ka pere mpenu mpe ya ka m na-agwa ya mgbe ahụ sị ka m letakwa ya ka mmadụ ka ọ ga-ekwugharị ya ahụ okwu mgbe anyị na-ada ya ka m sị ka m Adakụ biko rapụ kene anyị na-ayọ Amadioha ka ọ kwe ka nwatakịrị a ka o too ọ bụrụ nwaanyị anụ ọ ga-anụ mana ọ ma-anụkwa nke rinne eke mma nwanne m ọ ya kwa mma ọnụ nke rinne ka mbara ezi wee jupụta n'ụmụ ọ ihe ọjọọ ka ọ bụ ọ bụrụkwa ihe ọjọọ nwanne m ihe ọjọọ ka ọ bụ Adakụ ike didi mụrụ sọ mụ ka ọ na-anụ ọ ya mere o ji bụkwa n'ihe ọjọọ ka ọ bụla kwa ihe ọjọọ mana ebe nwere nwunye di ọgụ na mgba ọ bụkwa sọ ọgụ na mgba ahụ ma ịgụ ọgwụ makwa azụkwa nkwuo ihe mma achọ ka a gụọ nwa ọnwa egbu nwere ka ọ gwuzie ya ọzọ ma ọ bịago ọnịnụ ọ ga-anọla anyị nwanne m bụ Adakụ ị mana ọkwa ihe nwanne ya nwoke bụ ịgụ atụgolu ya ifu gị ya ịgụ atụ si n'ihe na ọnwa egbu ọ dịzi nnọọ ka anyị na-abụ uche anyị na-ada obi mụ na ya na-ejekọ n'ịra n'ịra ifu gị ya anyị ebe mere eme ka ọ bụ anyị ahụ ọ kwuru m ya okwu ọnwa egbu onwe ka onwe gbuo ya ọzọ ego igwe nna anyị ike ụmụọma unu abịara na nke anyị unu bịara ịhụ anyị n'ụtụtụ a na anyị sịkwa ka anyị bịa nete nwa ọrụ a mụrụ anyị eke mma anyị bịa naba ọ mụ na-achụzi unu apụgodo ọjị na ọjị ga-adị ụbọchị ọzọ mana ihe mere ya bụ na otego aka anyị bịa na-eche gị ka ị wetara anyị ọjị mana ije dị anyị n'okwu ọkwa ọjị ka m bịara ije weta anyị ya na-achị azụ ọjị ga-adịbogodi ụbọchị ọzọ anyị ya na-achị azụ eke mma egwu atụ ka ọ dị daalụnụ Chineke gozie unu ka ọ dịnụ gịnị ya ejikọrịta echiche n'okwukọrịta okwu ọnụ oge iyi anụ nwaanyị ụmụaka na-eme ọdụ ka egbe agbagaragara n'ezinụlọ a nke ọzọ chetakwa na nna gị bụ dike bọọlụ onwe gị bụ dike ekwucha m gbọm Jerika Maazị Ikeke agụ nwoke ka ebe mmiri si ụtụtụ a udo adịkwa obi erika oche dị ya agwọ nọ n'akịrịka oche dị hapụgodo ihe gbasara oche nọrọ n'ọdụ ọkwa dike ka ije ụjọ bịa nọrọ ala hapụ ịnala onwe ihe mere obi erika igwe na-achọ ịnara naanị nọ nke fọrọnụ ị na-achịkọrọ m na igwe ofeke ka na-etinye anya n'ala gị ahụ ọ pụta na ọmarọ n'ala na nna gị obi erika ama m n'oge na-adịghị anya ha ga-abịa iwepụ ndụ m ma biko ayọrọ m gị achọ dịka afọ ka ị nekwara m ezinụlọ m anya arụ kezi ka isi ekwu ka nwaanyị nwere okwukwe kezi ka isi ekwu ka nwaanyị ji nwere arụ ogori n'igwe obodo anyị na-ayị ara ụmụ omenala anyị igwe omemelite ụdị ha biko
ebe ọ kacha m ebe na-afụ m obi wụ nwatakịrị a na nwanne ya nwoke nke eko n'aka. agwọgo nge maazị na onwere ihe na-eme. Ị chọrọ iji ụjọ dara enwe n'elu? Ichezego ka ha si eri arụ? Ichezego maka nkata anyị na-akpa maka eze n'obodo a, igwe n'obodo a? Ị na-ekwuzi ka onye ọnwụ na-agụ? Obi erika, iwe enyi m, ịma ihe mma, ịma na onwe ha arụrụ anọ ọbụla igwe chere ịrụ nke ọ na-akwụsị ma ọ bụrụ na ọrụ gị ruo n'isi. Ama m na ọ na-adị iwepụ ndụ m. Nye kpatara m ji were nwatakịrị abịa na-ahanye gị n'aka ya na ezinụlọ m niile. Ana m agwa gị na ala obodo anyị ama ekwe ka onwe ihe ya eme gị. Ihe na-eme nkwe ka ọ dị o. Otu ụsọ mụ na onwe bụ eji ejebe enwere ihe na-eme gị n'isi